Govano Anambra State Ọkammụta Chukwuma Soludo na-ekenezi agbammbọ ndị ọrụ amị na ndị ọrụ nche tinyere ndị nche ime ogbe maka agha na-ebu iji wee tọghapụ kansụl ime obodo dị iche iche site n'aka ndị omekome n'ime steeti ya. Gọvanọ Soludo kwupụtara nke a na Jamas Ịtụmmama chịkọbara iji wee merube ndị ọrụ amị ya na ndị ọrụ nche nke were ọnọdụ na St. Patrick's Cathedral Ọka. Ọzọkwa Ejike Abana n'ebe ahụ n'aha ABS. Dịka ya bụ gọvanọ siri kọwaa na ọ bụ site n'itinye uchu n'ọlụ nke ndị nchekwa obodo tinyekwara nkwado ndị steeti vigilante group mere ka udo nachieta azụ na steeti a. Gọvanọ Soludo tokwara ndị jiri ndụ ha wee chụọ àjà n'ọlụ ha ma kọwaa na ndị nchekwa obodo dị oke mkpa n'iji fụ na udo nakwa ọganihu na-adị ebe ọ kpekwara ekpere ka Chineke na-ekpuchi ha. N'okwuchukwu ya ka Chancellor nke Catholic Diocese Ọka Reverend Father Charles Ndubuisi sịrị na Chineke na-ele anya ndị ọ ga-eji wee na-enyere ndị mmadụ aka. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Onyekachukwu Ibezim okwupụta okwu n'ụlọ omeiwu na steeti ya Right Honorable Somtochukwu Udeze, onye isi ọkaiwu Justice Onochie Anyachebelo, ndị isi nchekwa obodo, ndị ọrụ gọọmenti tekwara ndị ọzọ bụ ndị bịara ya bụ ụka.